Bolingo. Okay. Ọnwa na-etiri ọra of obodo ukwu. Ide ukwu of Ọlụ. Enworo. Ọnwa na-etiri ọra of obodo ukwu. Ide ukwu of Ọlụ. Ọlụ nwere mmadụ. Yes. Ọsụọfịa of Obowo. Ọsụọfịa of Obowo. Yes. Bolingo West African Limited. Na Cameroon ka ọ nọ wee kpata ego. Ọ kpatara ego na Cameroon. The first car, 404 saloon. Ọ gbara at the age of 20 years. At the age of 20 years. Then. Ka ọ nyara first car. First car, 404 saloon. Opiachara. Ọ ya na-akpọ ụdị moto a. Opiachara. Opiachara. Mgbe ọ nọ Cameroon. Lọta obodo ukwu, rụọ factories. Ka ọ rụọ factory n'obodo a. The first thing o mere ebe a ịnụ poultry. After that, ọ banye na enwere trade owu isi. Machine eji eme ya ebute n'obodo ukwu na manufacture owu isi. After that, may establish a printing press. N'obodo ukwu akwa. N'obodo ukwu here. From there, ya bakwa into paint. Rụkwa paint. Jealous paint. N'obodo ukwu. Before banyezie Bolingo Plastics. N'obodo ukwu. Factory. Mwazie waterproof of different shapes and sizes. Mezie ndị mmadụ employ. Na-ewe ndị mmadụ n'ọrụ. Injin na-asụwa day in day out. Yes. Ebe a na-arụ ọrụ. Na company Bolingo. Na company Bolingo. Yes. Village ya. Na village ya. Obodo nke outside. N'Ọnịcha bụ Bolingo Hotels. Bolingo Hotel n'Ọnịcha. Okay. Na Fege. Na Fege. One of the most popular hotel that time. Hotel. Yeah, we require na Allah you send the draft of 1 million naira at then. 1 million naira when I wait. Yes. 2005. But later, tupu ya ala waziere, obuzi owetezi draft. Eji carton bute 1 million naira. Ebutere ota ihe a ọ bụ eziokwu ọ nwụrụ na plane crash. Okay. 2005. That was I think October 22nd, 2005. Yes, with the aeroplane, the company airline a na-akpọ Bayview. Bayview Airline. Yes. Mgbe m nụrụ that kind accident man, kedu ka obodo ukwu si wee dị that time? Obodo ukwu shake. Hey. Obodo ukwu mara jijiji. Hello guys, this is Ketulot TV and our live and direct in Obodo Ukwu. Obodo Ukwu is in Idaton North Local Government of Imo State. This is Eko Obodo Ukwu. That's where we are now. So here, this road now is leading to Uga. Here is leading to Ruala. At my back here is leading to Akokwa. And if you see this road, it's started by one man. And this man is doing extraordinary thing. And many things is happening here. Apart from someone like a guarantee, Ijelo Obodo Ukwu. He recently God used him to bless this town, and God still using him to bless this town. But Amaduka Kenyi, Amaduka Bolingo, and kedu for that man? Nke a chọrọ ikwu maka ya, Moneke, the family of Moneke, and that person, the People's Club of Nigeria. Those people are great people from this town of Obodo Ukwu, and they were here to tell their stories because we always go deep, not just by Ifeanyi. So that's why we are here. Let's go around, let's visit their houses, let's look for people who will tell us more about this great town and then the great legends. This is Creative Lord TV. Share this video. Share this video, it's very important to us. Share it so that other people will see it and subscribe to our YouTube channel. Ahambo Udeze Simon. Abụ m onye Obodo Ukwu, mana abịa n'Obodo Ukwu. Abụ m onye Ụmụọhagwa. Ụmụ Dimomere, ụmụ nwara ahụ, Obodo Ukwu, Idaton North. Dịka ajụjụ ma ọ bụ ihe unu na-ajụ m gbasara nwanne anyị nwoke a na-akpọ Bolingo. Aha ya bụ Late Chief Joseph Uchechukwu Igwe Bolingo. Ọnwa na-etiri ọra of Obodo Ukwu.
Idukwu of Olu. Enworo. Ọnwa na-etiri ọra of obodo ukwu. Idukwu of Olu. Olu nwere mmadụ. Yes. Ọsụọfịa of Obo. Ọsụọfịa of Obo. Yes. Bolingo West African Limited. Onye a na-ekwu maka ya. Ọ bụkwa a figure. A figure. I love that. I love that. It's a figure. A figure. So ọ bụ onye obodo ukwu ka ọ bụ. Amụọ ya n'obodo ukwu ya tokwe n'obodo ukwu. Bido gbaa mbọ dị nwoke na-agba. Ọ gụrụ akwụkwọ. Bido n'ụmụaka chụwa ego. Ahịa peti business ka o bidoro. Matches and the razor blade ka ọ na-azụ. Na-ere ya. Ọ nọkwa na primary school. Ọ nakwa ere ya. So ahịa ndị a ka ọ na-azụ na-ere. Na-aga ahịa dị iche iche. O ji bicycle mama ya were na-aga ahịa dị iche iche. Ọ na-aga ori ụga. Ọ na-azụ ori aka ọkwa. Ọ na-azụ nkwọ ụmụ Chinwe. Ọ na-azụ ori ụmụ Obom. Ọ na-azụ eke ụtụtụ. Ọ na-azụ nkwọ ụmụ Nze. Ka mkpọdobe ole ma ole ahịa ndị ọ jere. O bu matches na razor blade ya were na-aga na-achịgharị ya n'ahịa na-ere. Otu a ka o si bido. O mechakwa gaa Bọị. Ọ gbakwara Bọị. Onye uru ala ka ọ gbara Bọị kama echetara m ahụ ụnyaahụ. Esetụrụkwa ya bido. Sizie obodo ukwu a pụọ. From Ọnịsha ebe ọ nọbụ. Ya gawazie Cameroon wee ebe obe eziziri. Nke o ji Cameroon. Na Cameroon ka ọ nọ wee kpata ego. Ọ kpatara ego na Cameroon. At least adị m sure the first car 404 saloon ọ gbara at the age of 20 years. At the age of 20 years. Then Ka ọ nyara first car. First car 404 saloon. Opiachara. Onye ya na-akpọ ụdị moto a. Opiachara. Opiachara. Mgbe ọ nọ Cameroon. Ebe a ka ọ nọ na-azụ ahịa. Ọ nọkwa n'ebe ahụ ma agha bido. Instead here, ya agafezie Dahomey. Okay. Ka ọ na-akpọzi Cotonou na. Yes. Ya na-akpọ mgbe ahụ Dahomey. Capital of Dahomey bụ Capital of Benin. Benin. Dahomey. Yes. So ebe a ka ọ nọ. Ebe a ka ọ nọ throughout the war. O witness ha agha. Mana nne ya na nna ya na ụmụnne ya nọ n'ụlọ a. Ebe a ka ọ nọ kpata ego. Ọzi after the war 1970. Ọ betere jụwa ese ma nne na nna ya nọzikwa. Yes. Wee nwezi ike bata werezie ego ọ kpatara were batabazie. Wee mebezie establish na Nigeria. Okay. The first thing o buru bata Nigeria mgbe ahụ ọkịrịka. N'ihi mgbe a lụchara agha 3 years almost ndị mmadụ na-agba ọtọ. Ahụ ha akwa. Yes. Because emere economic blockade, no coming, no going. Yes. For 3 years. So akwa ka o buru bata mgbe a na-ere ọkịrịka. Trailers Cotonou na-abata. Na-ebulata akwa na Lagos. Na-edistribute ya na steeti dị iche iche. Okay. Ya were etu o si bido, etu ego ya chiri. We just said multiply. Gbogozie ya werezie gbogo. So Chukwu kara ya akara pụrụ iche. Ya memezie establish so many business. Ma izie ma contract ma business ka nkụ. Ma mgbe enwere electronics a na-akpọ Wetron. Ọ tụrụ ya. Ọ tụrụ Wetron. Wetron a na-adị ka globe. Radio cassette ma adị ka globe. O so na ndụ ọ tụrụ ya mgbe ahụ. Ele ebe ị ga-agụ business ka nkụ. Ma ugwu Hausa ma Sokoto ma the rest of them. Yes. Former governor of Sokoto with his business associate then. Bafarawa. Yes. Sokoto State. That time. Ha nwechara ma fertilizer company and the rest of them. So the man was a great man. Kpata ego.
lọta obodo ukwu rụọ factories. Ọrụ factory n'obodo a. The first thing o mere ebe a ịrụ poultry. So that guy is industrialist. Poultry ka o bụ ụzọ ọrụ. After that ọ baa ige na enwere trade owu isi. Machine eji eme ya ebute n'obodo ukwu na manufacture owu isi. Owu ụmụ nwaanyị ji akpa. Yeah, uwe ji akpa isi nke a dị ka rọba mgbe ahụ. Yeah, nke a na that owu black. Yes. After that, may establish a printing press. N'obodo ukwu akwa. N'obodo ukwu here. From there, I buy quite into paint. Rubber paint. Jealous paint. N'obodo ukwu. Before banyeze Bolingo plastics. N'obodo ukwu. Factory. Mwazie waterproof of different shapes and sizes. Mezie ndị mmadụ employ. Na-ewe ndị mmadụ n'ọrụ. Injin na-asụ day in day out. Yes. Ebe a na-arụ ọrụ. Na company Bolingo. Na company Bolingo. Yes. Na village ya. Obodo nke outside. N'Ọnịcha. N'Ọnịcha bụ Bolingo hotels. Ọrụ Bolingo hotel n'Ọnịcha. Okay. Na Fege. Na Fege. One of the most popular hotel that time. Hotel as then. Mechakwa butekwe that plastic industries. Anaghị ụzọ side think Atani Road. Okay, Atani Road. Yes. O mepere ebe a. Ana-agbagotekwe. Ihe ndị a niile dị ọnụ a na-arụ n'ụlọ ebe a na-arụ n'Ọnịcha. Workers. Ndị poultry na-arụkwa. Ndị ụlọ ọbụla eme departments ndị ọbụla na-arụ ebe ha na-arụ. Before gazie Abuja. Ego karịzi ejebe. Ego dị esi ebe a kpa ego before ejebe Abuja. Uje Abuja ebe a gazie ha wa Abuja na. Investments go jezi ime na Abuja. Well na the hotel ọrụ na Abuja ụlọ ọmaghị. One of the biggest hotel anywhere. So ihe ndị a niile emechago ya here tupu ya abịa ebe a. Oge Abuja bidoro wuwe. O mepechago ebe a niile nwee workers nwee ọtụtụ ihe ebe a. Ọ nnukwute mmadụ ha ji anụ aha obodo ukwu na-anụ aha ide atọ. Even I heard that he was one of the richest in Nigeria as of his time. One of the richest in Nigeria. Igbo Nigeria. Enwere ebe ị ga-akpọ aha. Ị ga-akpọ aha ya 2 times. Asa ama onye ọ bụ. Ọ gbagotere elu well. So, somebody practice akụrụ ụlọ. Yes. By o si n'ụlọ bido. We're bringing his industries in his village. Yes. Men ụmụnne anyị na ụmụnne anyị employ. So this is remarkable. So after that, like there was a surrounding because I had a pay Maro because we were warm everything. But kind of plane crash. Yes. It was unfortunate. That always you on a plane crash. Okay. 2005. That was I think October 22nd, 2005. Yes, with the aeroplane, the company airline Anakwa Bayview. Bayview Airline. Yes. So all toshiri were in all lotara obodo ukwu anyị na ya nọchara n'obodo ukwu tupu ya move la. Bịakwara occasion ọ bịakwara mee nye ego na chọọchị a na-arụ ọrụ na chọọchị mgbe ahụ fada akwu okwu ego eji emeji isi ihe na chọọchị. A na-ekwu ihe a ya promise ya were kwe nkwa na ya ọla ya oge send the draft of 1 million naira at then. 1 million naira nwere weight. Yes. 2005. But later, tupu ya alawaziere, ọ bụzi o wetezi draft, eji carton bute 1 million naira. Ebutere otu bute na parish ebe wee na-arụ ọrụ cash. Bolingo. Otu a ka ihe niile ọtụtụ ihe mere n'obodo ukwu bụ ọrụ dị iche iche a na-arụ. His quota enweghị nke a chọrọ achọ. Yes, he contributed so many. That's a church. Ị gakwuo n'ime ya kịta na nnukwu chọọchị obodo ukwu ị ga na ọta ya mabụrụ ọta dị ebe ị ga ahụ ahụ. Wow. This is many things o mere na obodo ukwu.
iji gosi na he's a great man. Obodo ukwu lost a lot. Not obodo ukwu Nigeria and Okay. ndị Igbo as a whole. Yes, Because yes. ọgaranya ndị Igbo ji eme ọnụ. Ayo. So then after mgbe m nụrụ that kind accident man, kedu ka obodo ukwu si wee dị that time? Obodo ukwu shake. Hey. Obodo ukwu mara jijiji. Ọ dị unu ka film. Even mmadụ onye nwere ike ikweta ihe a na-anụ. Because e nwere a sign merenụ. Okay. E nwere one night like that. Ofu nnukwu ọjị si n'ukwu bụrụ. Ụda ya many people nọ n'ụda ọjị ahụ. A na-asị ebe gịnị dara ebe ka ihe nke a mere. Before na nwoke fam. Ihe a anaghị mere mgbe chi nwere eso m gaa ebe osisi a dara. Ga-elecha na-ajụ ihe nke na miracle o meghị onye o mere ahụ onwe and ọ bụrụ na ifufe na-ebu ọ ji bụrụ daa. Ọzi mgbe news bịaziri ndị okenye ji se wuo na sign bịara na nnukwu ihe mere n'obodo ukwu. Ihe mere. Wow. So those his fathers ọka dịkwa kedu ife mere the father? Yes. Mgbe ọ kwadoziri ịgbagowe Abuja. Yes. M sị ihe na-atọ ụnụ. Onye na-eme ihe na-atọ ụnụ. Mgbe ihe bịara jọba ihe kara mebicha factories within in Igbo land, not only in his own, lack of electricity. Ya mebichara factories because ịbịa na ide atọ like Ferdinand anagara n'uru ala o nwere factories dị iche iche. Yes. Ihe niile aha ihe mebichara ha nọ kwụsịrị ha ọrụ ụwa ọkụ. Maka gas bịara dị oke ọnụ data ebuo drone atọ ma anọ ma ise. Ọ sụgodo ya agwụ and ịgbakọzi na otu isi ezo ma otu isi mee. Then ọkụ anaghị enye anyị kwuchi anyị ka na-arịa ruo taa. Ọ bụrụ na a na-enye anyị ọkụ factories ndị ya niile ka gara dị ọ ga-enyere ya aka. Ọ ihe mere so you have no option than to fold them werezie ego gbago ebe ahụrụ ụzọ. Yes. Na-aghọta ọ ihe mere. Okay, mostly no ọ dịgasị na ọ bịa chịkọrọ nke a wee jee mezi establish ebe a. Abuja where is one of the biggest hotel in Nigeria. Yes. Transcorp Hotel na ama ebe ọ nọ. That's what individual hotel, one of the best individual beach. I'm not called Transcorp or Eko Hotel. After Eko or Transcorp, that is one of the biggest in Nigeria. Bolingo Hotel. No Boduku na be na village ero aka anyị nọ. Anyị da akọ ka ndị ọzọ si akọ. So ife dị mmadụ ma Boduku nwe mmadụ. Really? Ife na-akpọ afa. Really? Ọnwa na-etere of Boduku. Yes. Bolingo. But afa Bolingo nwere ike ịkọwa maka ịma ọ dị strange. Afia nwe ihe dị ka B there Bolingo. I'm go that name Bolingo. Ihe aha ya bụ Chief J.U. Igwe, that is Joseph Uchechukwu Igwe. Okay. That is his name. Ọnwa na-etiri ọra of obodo ukwu. Ide ukwu of ọnụ. Ọsọfịa of obodo. Ihe a bụ ebe echi gasịrị echichi. Mgbe tupu ya pụọ, anyị ma ya tupu ya pụọ, Joe ka anyị ji mara ya. Mgbe rụziri, anyị ma a na-egbogo rụzie and ịma French country ka ọ nọ. Ọ bụ na ị na-watch. French country, that is Benin bụ French country, that's the home. Even Cameroon, yes. Ndị a niile French countries. So ebe a ka na-enwetazie the ebe a ka emechazie ọ bụzie his business name. Okay. Bolingo, business name ya. Okay.